Please come out. Only she do get a live back. I didn't get a just 5 minutes.
Because government, come and focus on what we are doing is very, very significant. Manifest from the join and the new committee, manifest. Just 5 minutes, let us round up. For great potential, can I be enough? For great potential, where are you? Chairman, if you're going to can I be enough? Paul Abba, Chapel Abba. Apa kapota kanu kizito. Shida na karago apa kapota. Hey, apa na for the too much. Apa kapo karege na ru. Pota. Ba. Big County Committee in Dos of Potani. Let's do this presentation. Is it to be Kochabanu? Aha. Thank you. Let's do the presentation. Barry. Chairman Committee, can I be in Barry? Let's do the presentation immediately. Osuma Malaika Biko Biapota. Osuma Biko Biacho in your presentation now. Osuma Malaika, please. Join the presentation. She want to present officially the. Thank you. Ogene Iboja. Thank you, Osuma Malaika. Thank you. Officially. Biko Ndazo Chalusia Ndi Poteboro Nakoko. Ndị Ogene Ogene boys, ndị nwere NAFDAC number, verified Ogene men, few of them. Pay attention to chairman. Ndị Igbo chairman ndị Ogene Opanka, Osuma Malaika, Kizito, then chairman of the committee, ndị ọzọ run ọbụ na akpọrọ gị. Biko, ndị mmadụ ekele n'uru. Anyị chọrọ ime Wounded Messiah. Did you fight ime Wounded Messiah? Oo, onye ahụ chọchara ahụ. A na-aha na obi iti okwu, obi bịa. So, I have no microphone and I hand over to Chairman Ndogo. And before then, so Chairman Ndogo is Abayo, Awasajayo, Oburu, Iboja, Ogeni, Iboja, Bulu Iboja. Wabia, Mekwa Angola, Iboja Kawa. Good evening, everybody. I never believe in any line and opportunity line all the stress. We tell again our PHR I just pursue to survive all this stress. While he program. Who will be the middle and not only be no. Any of them have a because nobody comes to me. I did
educated. So, in respect of ndị ogene niile nọ n'Enugu steeti, Jaka was the chairman, not chairman. Because as okay, nọ n'ime anyị ebe anyị ncha nọ. Okay, okay. Gosi ndị ọdụ atọ na-anọghị ebe a. Na-anọghị ebe a. Biko, onye ọzọ na-esozi ya n'okenye anyị, Boko Haram, Catholic. Ọma ndị bụ iji mana asị m na-emetụta n'oge na-aka igbo mụ na ntị na mma. Ada eji mma owu aka iji ekwe ekwe na onye isi nke ekwe. Wee bie Catholic. Ka ị merụ m ụmụ Igbo. Ihe a ka eji wee mara ndị ogene bụ oti and ogene n'ụwa bụ ogene n'ike ncha akara ndị Anambra nwere nke ha na-akụ ndị Eziagụ nwere nke ha na-akụ mana nke a bụ nke ndị n'ike. Thank you. A ga-evu ihe dị ọkpara ya m ga-evu ihe dị ọkpara ma ekpeta okenye nri eji ọkpara eviezie ya ndị otu ya maka ka Igbochi ahụ wuru ogene ama nna maka Igbochi ahụ mụtara nwa nwoke na ụmụ ya niile ka ha ọzọ kewa ibi ha na-anọ ebe a gwa ya da na ebe na-eti mmanwụ. Our medical doctor ga-akụ ogene n'Enugu a. Thank you. So tie a ga-ebi ogene n'aka amachefukwa ụmụ Igbochi a na ndị be ha ka gọọmenti na-amachefukwa ha nke anyị kacha mkpa. Anyị na-ewe ebukwa ndị isi ọzọ ebe ọ dị iche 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 bụ ndị isi Wa mara obi na n'ihe a na-ekwu amachefukwa ụmụ Igbochi a unu amaga na ewube otu anyị na alụmno steeti anyị mmadụ ịtọ wee nawa mana ọsọ nke nwaanyị dịkwa ebe ahụ ewere ihe so biko wee na-asị ya obi edeleju ya atụla ụjọ obi ndeleju Chukwu mara ihe ọma ọ ga-emere gị. Obi Mderedu, thank you. Biko unu ewe n'iwe na a na-ewe ezumụta ya ndị nọ n'elu unu ewe n'iwe ịga asị na ndị otu unu ewe n'iwe unu adị akụ ogene ihe a bụ ndị ogene chewe na-asị Biko ka a na-ebi ihe ka a na-ebi ihe ndị Igbochi ogene a kele ya unu Biko chelo mechie na handover ka e wee duo ya ụlọ wite ogene chelo. O nwere onye ọ ga-ebu ihe ogene bụ ogene ya kaalụ na aka ogene bụ ogene ya. Ntị onye a Igbochi a na-afụ anya papa ya si no matter whatever happens ogene a nke anya na-akụ n'onwe ya.